Ndị be anyị, a sị nka nkene ụnụ na efifi a, efifi ọma ngwa onye ji ekonye akwa na ya. Egbe belu ugobelu, nke si ibe ebe ya egosi ebe ọ ga-ebe. Onye nwe anyị gozie unu n'efifi a n'aha Jizọs. A sị nka mụ na unu kpakwa obere nkata ka m kọwatakwalụ na ife na-emenụ, ife na-eme na Naịjirịa na Lagos ebe anyị nọ na ya, wee sị ka m kọwara ịnụ ife ụfọdụ ka mmiri ghara abana n'obi ụgbọgụ, ka ala sị na ụnụ anụrọ ọ na-agwara ụnụ. Anọgo m n'obodo a since 1985 and I've seen it all. Wee na-asị ife dịka ife na-eme n'oge kịta na-ekwesị ka unu nwee ife a na-akpọ information so that mmadụ ama adanye n'ọkụ ma mmiri erie mmadụ. Unu gasị ife na-eme na be anyị, ibe ndị otu Nnamdị Kanụ, ndị a na-akpọ IPOB, na-eme na be anyị. A na-aba na police stations, gbawụsịa ndị polisi, mụnye police station ọkụ, mụnye moto ọkụ, na-eme ife dị iche iche. O nwere ka anyị si nụ kepu kepu na ndị be anyị na-akwado ime ndị be anyị IPOB bi na Lagos na-anọ meeting dị iche iche. Anyị na-enweta reports dị iche iche na a na-anọ meeting ife a ga-emebi ọ police station, agba ọkụ, ọ polisi a ga-agbagbu na Lagos. Anyị na-anụkwa o unu mana alụọna m publicity secretary na Lagos a for 15 years, so ana m enwe information, ana m enwe information across ndị mmadụ ma onye mbụ. So onwe ife dị ka ọdụ a na-eweta m information, ma na afịa ọbụla, ụlọ ụka ọbụla, ebe ọbụla ndị be anyị na-agbakọ, ma ọ bụrụ town union meeting, ana m enweta information aga m an information person. So anyị nwere m enwetara m information na ndị be anyị nwe, ndị be anyị si na ha ndị IPOB nọ na Lagos a chọrọ ime ife ha na-eme na South East na Lagos. Wee na-asị ka m gwa unu na-efi a. Ee, ojekwa ife eji agba na ntị agba n'anya. Ọ bụrụ na ịgba IPOB jebe na South East, jebe ebe afọ, ije ebe ahụ, ife ị na-eme ama n'ọbụ anyị ka anyị nọ wee na-eme ya. Ọ bụrụkwa ebe a ụnụ ghara abịa n'ebe a bịa tinye ife ndị be anyị nwere na Lagos na nsogbu. Afịa, ebe afịa niile ndị be anyị nọ, bịa tinye ha na nsogbu, ewee nwee ọgba aghara. Ọ na-adịkwa nka ife mere between na 1960s and 1970 na o nwebeghị ihe anyị mụtara na ya. In 1995 I wrote Igbos 25 Years After Biafra. 1995 ka ọgụ si wee esi wee bido ọgụ, ka ọgụ si wee bi na ebe anyị nọ since ọgụ ji wee bi na 1970, 25 years after. I did it in 1995, Igbos 25 Years After Biafra. In 2020 it was 50 years after Biafra. I just wrote this one few years few I just presented it to the public ya ndị ode akwụkwọ, ndị newspapers, ndị TV, mbọsị last week, a week today. It's a book onye ọbụla si na ewe onye Igbo must go through ka ọ fụ ebe anyị bido na ebe anyị nọ. N'osisi ada agụ mmadụ ugboro anya na abụọ na ụmụazị ama ụmụazị na-amarọ ka anyị si wee ruo ebe a na ha akwadokwa na-eme ife dị iche iche. Ọdụka ya sị na o nwere ife anyị mụtara na 1967 to 1970 civil war. That Nigeria lost about 1 million souls. More than 1 million souls when you add our own from our side and Nigerian side, more than 1 million souls. Ndị aka olugbo kịta ka na-emekwa ka ha sị na ndị be anyị amarọ na ndị be anyị elụzọ na ife melụnụ. Onye ju egbe je na-agbagbu onye polisi, amụ police station ọkụ, ọ gịnị ka ọ na-achọ? O ji ọsọ agbakwu ọgụ, ọkwa ọnwụ ka ọ bụ. Igbukwa onye polisi, a ga-egbu gị. Ịgba police station sọ ọkụ, a ga-egbu gị. Ịgbagbuo onye army, a ga-egbu gị. Ofu onye be anyị nwere ike imeta ife a ga-eji anyị ga-eji wee lose, a ga-eji wee mepịa mmadụ 1 million. Ofu onye nọ na Lagos a nwee ike ịtụnye ọkụ ga-agba ife niile Igbo nwee na Lagos, egbue thousands of people na Lagos. Ebe anyị si bịa tekwara aka. Dịka m si ekwu n'oge gara aga, isi n'ihi na ahapụ Lagos agba ọsọ, ị ga-aga Shagamu, gaa Ijebu Ode, gaa Ore, gaa Benin, wee ruo be anyị. Abụkwa m okenye, agafekwukwa m 60. Ọ bụrụ na okenye fụ ife, ọ bụrụ na o kwuro, ọ na-egbu okenye. Mana agba nwatakịrị, ọ bụrụ na ọ nụrọ, ọ na-egbu nwata. Okenye a na-anakwa nọ n'ụlọ, ewu amụọ n'ọgbụ. Chineke ekwena. So ụmụ izu niile a na-agba na Lagos na-eme ife dị iche iche, aka m adụrọkwu ya. Ndị nwe obodo makwọ, ndị nwe obodo na-ekwu maka ya, na-asị na ha ma meetings niile a na-anọ. Ịchọkwa imebi ife, ịchọ ịgba polisi ọkụ, ịchọ ịgba police station ọkụ, jebekwa na South East, jee ebe ahụ. Iru ebe ahụ, ife ifuru igwarụ. Don't bring, ebutekwana abịa na Lagos. Iburukwa abịa na Lagos, ife ifuru igwarụ. Ọ ga-etinyekwu millions of our people nọ na Lagos in danger, afịa ha in danger. If you try it, ije ebe ahụ jee lapụta onwe gị. A na-anọ meeting dị iche iche, ife ha ga-eme, ndị ha ga-egbu. Oji ọsọ agbakwu ọgụ, ọkwa ọnwụ ka ọ bụ. Don't put, itinye na ndị be anyị na ọgba aghara, itinye na ndị be anyị na nsogbu. Ife ndị be anyị mere na Lagos a na-akwa agụtụ ya ọnụ, a na-akwa agụtụ ya ọnụ. Afịa niile buru ibu ọha nwa nwunye ndị anyị nọkwa na be ha, ọ na-ewutekwa ha o na onwe ha nke ha ji na anyị ji ife niile. Ị nọrọkwa ebe a bịa na-akpasu ha iwe. Ha anọgokwa m obodo ahụ 35 years, since 1985. Ọ bụrụkwa egwu ụmụazị. Onwe ekwe ife m amara about obodo a. Lụọ publicity secretary APC for almost 15 years, serve Asiwaju as serve under Asiwaju, serve under Fashola, serve under Ambode, serve ndị other, serve onye mụ na ya nọ kịta. So ama m so many, ama m ife na-eme n'obodo a. Eziokwu ka m na-agwa ụmụ. Ọrụ okenye bụ ikwu eziokwu, gwa ụmụazị eziokwu. Mmụọ aba nọ n'ụlọ, ewu amụọ n'ọgbụ. Mgbe a nọ n'ụlọ ebe a, ife ma nọ ebe a, ife niile ndị be anyị tara afụ to build since 1970, 60, 1970 till now, 50 years. Ụnụ abịa tinye ọkụ. Ụmụazị enwere ife ha na-alụ, abịa tinye ọkụ. Ụmụazị amara ife a na-akpọ kọbọ, amara ka esi apụ kọbọ, abịa tụnye ọkụ, si na ha na-eme IPOB na banụ na South East. Go and do it there. Jee na ebe ahụ unu ruo ebe ahụ, unu ya amụba ụlọ ọkụ na ama ọbụ ụlọ ọkụ na-amụ ọkụ na amụ ọkụ. Anyị afụghị ebe anyị nọ ọsọ anyị, ebe sọrọ anyị ejebe. Ma unu eje na mebibe mmadụ, unu ama arapụ bụ unu bụ ịbịa mebibe mmadụ. Jebe na ebe ahụ unu jee, ebe ahụ nwee ife unu ya eme, unu a na-emebi ya. Don't do it here. The stake is very high. Ife ndị be anyị nwere n'obodo a do too much na anyị ga-arapụ ụmụaka ka amụ ihe ọkụ, ọ ka egbue mmadụ, ka o besokwa nke gara aga ka na-ebo ndị be anyị EndSARS. Aka na ife niile emebi na ndị be anyị mebiri. So iwe na-ewe nna na-asụ ha, ha na-eche ka ife mekwa ọzọ. Ọkwa a na-agwa onye ntị ochi na agha esugo ọfụ ndị mmadụ ka ha na-agba ọsọ, gbaba ọsọ. Ọgba na o nwere ihe na-achụ ha, ife ndị na ọmara ife na-eme na ọgbaba ọsọ nke ya na kpuo n'ụba ụlọ. Ọwụ na ifili na ị ga-eme na ife ị chọrọ ime na South East, go there, jee ebe ahụ, ije ebe ahụ ihe eme arụ, ị na-eme arụ ebe ahụ. Don't je na mmadụ je na-eme arụ. Ife dị ebe a, ọ kakwa nkụ, ọ dị too much. Ife ndị Nnewi na-akpọ na ife ka nkụ. Ụmụaka a na-ekwu ife a, ife anyị tukwu na wee fụghaligo n'elu ọjị, ha ma mfụ ya. Ka anyị nakwa anụ na nke anyị jere eje wee jebekwa ọzọ. Ọ gịnị na-eme? Ọ gịnị na-eme ụmụaka anyị? Ọ gịnị na-eme ndebe anyị? Eji akpata atụfu agba ọgaranya. Ka agha bi na 1970, anyị bidokwa n'isi. Ndị nlọg ife ọsọ nwee 10 million na bank, ọsọ nwee 50 million, ife nye ha £20. Today they have recovered after 50 years. Nye ka ụmụaka na-akwadokwa ọzọ, ụnụ gbachi nkịtị. Ebee ka ndị isi ụka nọ? Ebee ka ndị isi afịa nọ? Ebee ka ndị lawyers anyị nọ? Ebee ka doctors anyị nọ? Ebee ka ndị na-akụzi nkụzi na university nọ? Ebee ka traditional rulers nọ? Ebee ka ndị anyị ji biri nọ? Onye ọbụla mechichi ọnụ na-ezogharị. I will not memechi ọnụ. Mụ nwa ama mmechi ọnụ, mana mkpesi fesi wee kwụ na sịkwanụ na Joe Igbokwe gwara ụnụ, na Joe Igbokwe kwukwara ekwu na mama mmechi ọnụ. Ụmụazị eyiri agwọ si nọ ife onu. O nwere onye na-ekwu okwu. Ụmụazị eje na-agbawụsị ndị polisi na be anyị, na-atụ ya ọkụ na police stations. Onwe onye na-ekwu okwu. Ojoso agbakwu ọgụ ya ma akwa na ọgụ bụ ọnwụ. Were unu nwayọọ gwa ofe lọla ala ozuelu unu nri. A na-agwa ochi ntị na agha esu. Ekwuo na na-ekwukwu ya na kpuo n'ụba ụnụ. Anyị na aware of small small injustices on ground, mana ife a ga-eji nwayọọ kwu ka akpa anya akpa. Ọ bụrụ ife a ga-eji nzọgbu, intimidation wee nweta, mba. Ọ ka anyị jee rụọ bridge. Ọ bụrụ ịkụkpọ bridge na ijelu bridge, alụọ bridge ya etinye anyị na ndị obodo anyị eji kpa nkata. Alụọ bridge, anyị na ndị ugwu ga-eji wee kpa nkata, na ndị ọzọ ga-eji wee kpa nkata. Ọ bụrụ ịda akụjisi bridge na-aga. Onye ka ụnụ na-afa akwụ asịsị tụọ vote echi na anyị nwee candidate nke a na-akwado ime election na 2023? Onye ga-evotu n'ụlọ? Onye ka ụnụ na-ahapụ? Ị nọ na peace with ndị obodo a, ị nọ na peace with ndị ugwu, kedu ndị gị na ha kwụ? Otu onye ọ na-agba bọọlụ. Kedu goalkeeper? Kedu backman? Kedu forward man? Ofu team ara agba match. A akpọta team wee na-agba match, wee tọọ ụtọ. Ọ bụrụ ịnọ na be gị na-eme mkpọtụ, pụọ n'ilo jee lụọ bridges. Ị cross bridge, jee ka gị na ndị ọzọ kpaa akpa terms. Ọ bụrụ na akpọ iyi anọzi na that side, mmadụ adịghị eme osisi ada agwụ mmadụ n'anya ugboro na abụọ. A sị na agadi nwaanyị daa nda ada na agba, gụọ ife bụ n'ụkpọ ọnụ, gụkene na ife unu bụ n'ụkpọ ọnụ unu gbara ejekwa ọzọ. N'elu ụmụazị a jide aka, n'elu ụmụazị a jide aka, na ọ bụ ụkwụ na ụmụazị ejide ife ha butere, ọ ga-emetụ everybody. Ife ha jetara na ife ha ji ọnụ ha wee kwute na ife ha ji aka ha wee mee, ọ ga-erutu everybody. Wee na-ayọ ndị be anyị, onye si na-ewe okenye ya binye kịta ka o kwuo okwu. Isi na-ewe bishọp binye kịta kwuo okwu. Isi na iwe professor bịa kwuo okwu. Isi na iwe eze n'enyi obodo n'Igbo land pụta bịa kwuo okwu. Si ụmụazị a ha na-akpụ. Ha na-akpue na ọ bụkwa na afụ na-ekwu oho, ọ na-egbu okenye. Okenye mechiri ọnụ ha n'ife na-eme kịta, imechi ọnụ, ikwuru okwu, ị nọrọ kama ị ya na-asị ụmụaka nwayọọ, wetuo n'aka, wetuo n'aka, ka ekwuo, ị na-amụnye ọkụ. Anyị makwa ha. Afọ m ife Mbazulike Amaechi kwuru, agadi nwoke na-eje 90 years, ife o kwuru mbọsị a na-amụnye obodo ọkụ. Okenye nọ n'ụlọ, ewu amụọ n'ọgbụ. Mbazulike Amaechi, okenye nọ n'ụlọ, si gị na nsị na okenye nọ n'ụlọ, ewu na-amụ n'ọgbụ. Tụfịakwa, ọ bụrụ na ife ahụ ife mere eme, ndị mmadụ, ndị mụ ife binie. Ife ndị be anyị dị na-ahụ, ndị mụ ife, ndị nwere akọ na uche. Ịma ịmụ ife dị iche, inwe akọ na uche ọ dị iche. Yesterday, a sị na-eje na Obosi ya gbawuwe ndị polisi, nwee police station ọkụ. Ife a na-eme na Biden na Abia Steeti na-ejeje, gịnị ka a na-emede? Onye ka unu na-aghọgbu? Ife afịla afị, ife ama ume eme ka obodo wee nwụrụ ọkụ. Obodo nwụrụ ọkụ, ọ ga-agbakwa everybody. Ojoso agbakwa ọgụ amarọ na ọgbụgbụ ọnwụ nke nwụ. Ka m kwue, ka a sịkwa na m kwuru, ka a sịkwa na m kwuru na m emechiri ọnụ na ekwuru m. Chineke nụrụkwa olu m o. Ife na-eme n'oge kịta, asịkwa m ụnụ burunu nonsense anụ n'ebe a, ụmụ nkịrịka na nke burukwa na ya naba South East. Unu mee na Lagos, ife unu fụrụ na-ewere aka m adịrị ya. Ana m anụ ife. I am the leader. Mụ wụ onye isi ndị Igbo na APC Lagos. I'm a leader here who patrons markets, nọsie ike na chọọchị. Ama m ife m na-eme. So onye ọbụla kpachara anya ya. Efe nna ya ịgba na-ewe okenye, kwuo okwu, kwuo okwu ka mmadụ, kwuo okwu ka onye bụ okenye. Ife na-eme n'obodo, asịsị ya jụọ ndị okenye, kedu ife na-emenụ? Ụnụ ahịa ekwu okwu, ụnụ ekwu okwu, ụmụazị amụnye obodo ọkụ. Ka Chineke gọzie n'aha Jizọs. Ana m eche na ụnụ nụrụ ife na-ekwu, ụnụ message nsendị. A na-agba izu ka ha ga-esi chiyakwa azụ na Lagos bịa nke mere eme before. A na-ebu ndebe anyị ka ha chiyakwa ọzọ. This time they may not be lucky. Ekwechala ọnya ebe niile na-eche ha, na-eche ụnụ ọkwọ na ịma nke mmalụ. Anọ m na the system, so ekwe n'ọnya na-eche ụnụ ka ụnụ nwa n'ọnya afịa ya afụ. Ụnụ niile nụrụ onwezi nke ụnụ ya afụ. Iwe ka na-ewe ha na nke emere nọ na-akwadokwa ọzọ. Kpee mgbanụ jenu. This time ife unu eluzu ife niile gbara aka na n'obodo a, sịkwa na ụmụ gwara unu, unu mara iwe na-ewe ndị obodo a. Aga na-esi ya na ba unu be anyị ka unu mara ife a na-ekwu. Unu ya asị na m agwara unu. Ka Chineke gọzie n'aha Jizọs. Chineke emekwa obodo anyị ga-adịkwa mma ọzọ, ife ga-adịkwa mma ọzọ. Ife niile a na-akpọtụnụ, ejide onye, ejide onye, ọkwa ife afịrị afị, ọkwa ife afịrị afị, ife ama ụmụ eme ala ama ụmụ awị, ife na-eme kịta ka e wee megide ndị ọzọ. Ya ama na ị na-eme onwe gị. Kedu ndị nwere unu na Naịjirịa niile? Ọwụ ụnụ. Ke ndị nwere afịa na Naịjirịa niile? Ọwụ ụnụ. Ife niile a na-eri eri, moto a na-anya anya, motorcycle, ife niile, ọwụ ụnụ na-atụ ụnụ le. Naijiria ezuru ụdịrị ụnụ. Ife ndị Afrịka niile, ụnụ n'ebe ahụ. Ụwa niile, ụnụ n'ebe ahụ. Ozuru ụnụ kpechie ọnụ na kpụ ebe ụnụ edebe. Naijiria niile na ndị asụsụ na-atọ, major ethnic groups, ndị obodo a, ndị ugwu, anyị nwa anyị awụrụ last. Etu ọbụla isi chọọ ya, we are not last. Ọ gịnị ka ụnụ chọrọ? A sị na a na-emegbu na ya na-emegbu anyị emegbu. Ndị na-emegbu anyị, ha ka anyị mma. Jee n'elu wee Lagos mee example, wee Abuja mee example, wee Kano, wee everywhere mee example, Port Harcourt mee example. Gịnị ka ha nwere? Anyị ji ife niile. Unu na-achọ ka unu mebie ya. Unu amụrụ na Naijiria wa afịa nọ, nnukwu afịa. Itirisi anya ya ọhụrụ, obere afịa. Ndị ọzọ na-achọ otu anyị esi wee dị Igbo, na-achọ otu na-esi kewa, kewa, kewa. Mgbe anyị ruo na be anyị, ka a mara onye ya achịna anyị. Ma ife menụ na oge ekele, oge ekepụtara Enugu, oge ekepụtara Enugu from Anambra State, Enugu State. Anyị ma ife menụ na anyị ma ife menụ oge nkele this man, Governor Orji, pụtara na Abia State, chụọ ndị Anambra niile na-arụ ọrụ na civil service there, chụọ ndị Imo, chụọ ndị Enugu State, chịa ndị Ebonyi State, chụsịa ha. Ịpụta inwe ọrụ na Lagos, si na enye ha ọrụ na because na Igbo onye Igbo governor mee gịnị? Ebe eje na Abuja, na House, na Senate, ebe a na-e debate ife olu ka anyị atụ vote, ndị Ebonyi eje tụọrọ ndị ugwu. Ndị na-emekwa Igbo, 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 Igbo. Ka anyị ruo n'ebe a, ka anyị na-anụ kasị na-enwe Biafra, ka mara onye ya chịna na ụmụazị ji ejide aka. Maazị amara ihe a na-ekwu elu na East si na-enwe Biafra, onye ga-achị? Ụrụ ajụkwa na onwe unu, kedu onye ga-achị na onye ga-achị? Onye ọ nọwụla aka eduo onwe ya. Ọ na-ewute m, iwe na-ewe m na ndị bụ okenye kwesịrị ikwu okwu a na-ekwu okwu ha je ha na-amụnye ọkụ. Ọkụ ga-agbakọ mmadụ, ọkụ ga-agba mmadụ. Onye ga-egba egbe n'ime afịa, ọ mara na nwanne ya nọ ebe ahụ. Ebido ọgụ, lekwa anya ife anyị fụrụ n'oge agha, afụchakwa m ya. Ebido ọgụ, nwa gị dị 6 years, nwaanyị 7 years, 8 years, ya nwunye ndị army. Nwaanyị na-anụ anụ nọ na be gị awụrụ nwunye. Abịa na ife abịa na be gị, anara gị the woman, jewarụ moto dị na compound eburu ya, eburu ya driver. Ife anyị fụrụ n'oge agha, moto gị, that your Rolls Royce, onye army nọ na ụlọ na Nnewi, onye army nọ na Nnewi na command a brigade na Nnewi, iwuru driver na anya na Rolls Royce ahụ. Unu ga ka ha ebia chike gị na boys quarter. Ife anyị fụrụ ya. My brother was a major na army. Ebe anyị bi n'Owerri oge m dụrụ ụmụazị a na-anụ ọgụ, anyị bi n'Owerri. Onye nwe ụlọ anyị ga-eje ruo ụlọ aka anyị n'azụ ụlọ. My brother biri, anyị biri na the main house. Moto ya ka anyị na-anya nyaụ driver na amaghị ha na-ekwu ojosi agbakwa ọgụ ya makwara ọgbụgbọ ọkwa na ka ọha ka Chineke gọzie n'aha Jizọs. Efifi ọma ahụ. Thank you so much.